mba Germany ga-abịa Naịjirịa taa maka njem nleta ọrụ. Ụkpụrụ iwu mkpụgharị ụtụ isi enwela ihe ndọla azụ dịka ndị omeiwu sitere mpaghara South East na-achọ ka a gbasapụkwu aka na mkparịta ụka. Isi apụtaghị n'atụmatụ ọrụ ọdụ ụgbọelu Abia dịka ụmụ nwaanyị obodo Nsulu jụrụ ajụ maka ala ha na-achọ ịnara ha malite njegharị iwe. Igbo bụ Igbo ndị eji aga mba ehihie ọma nọ. Olu m ekelekwa unu. Chijireji ga-abụ na Germany bụ Frank Walter Steinmeier adịla njikere ịbịa nleta ala Naịjirịa taa bụ abalị 10 ruokwa n'abalị 12 nke ọnwa a bụ Disemba n'afọ 2024 dịka ozi nke si na ụlọ nnọchiteanya mba Germany mere ka amata n'oge ọ ga-anọ n'isi obodo Abuja. Onye isi ala Steinmeier ga-eso onye isi ala Naịjirịa bụ Bola Ahmed Tinubu nakwa onye isi oche nke otu kọmishọn ECOWAS bụ Dọkịta Aliyu Omar Touray kwurịta okwu n'ọtụtụ ihe. Nke ahụ gacha na Abuja, onye isi ala mba Germany ga-agbadatawa steeti Lagos ebe ọ ga-esoro ndị isi azụmahịa nakwa ndị eze ahịa bịa kwurịta okwu ma ga-letakwa ebe eguzobere maka azụmahịa ma soro ndị gbapụtara ihe n'ọdịnala nakwa ọdịmma obodo kparịa ụbụbọ ndị gụnyere Dọkịta Nike Ogundaye nakwa onye ji ihe nrite nkwanye ùgwù Nobel bụ ọkammụta Wole Soyinka. Njem nleta ahụ gụnyere nlegharị anya na steeti Lagos iji chọpụta ọnọdụ mmetụta nke mmepe na-enwe n'obodo ahụ buru oke ibu nakwa ilebara ihe ịma aka nke ogbe nakwa ọdịmma ndị mmadụ anya. Osote onye isi ala anyị bụ Kashim Shettima na-egosi ndakpọ olileanya banyere onye ọhụrụ ahọpụtara dịka onye ndu Conservative Party na mba UK bụ Kemi Badenoch maka ụdịrị ihe nwa amadi agbapụrụ n'ọnụ ya banyere otu o siri na-ahụta ala anyị bụ Naịjirịa. Oge Kashim Shettima nọrọ na-ekwu okwu n'ọgbakọ emere n'obodo Abuja n'ihe gbasara ịgafe mba ọzọ nke ugboro 10 ya, ọ gara n'ihu ikwu maka mba ọbụla inwe ugwu ya ma gbakwunye ala anyị bụ Naịjirịa. Osote onye isi ala kwuru ihe ndị ala anyị na-enwetala nakwa na ọ bụ onye ji ala Naịjirịa na-eme ọnụ. Ọ gara n'ihu ikwu mana ala anyị bụ Naịjirịa nakwa na mba ndị ọzọ na ya ji anyị na-aga mba. Ọchịagha ndị agha soja COAS n'aha mkpirisi bụ Olufemi Oluyede ekwela nkwa inyocha akụkụ ndị dị iche iche ga-enye aka kwalite usoro nchekwa ala Naịjirịa. Maazị Oluyede, onye ji ọkwa Lieutenant General, kwupụtara nke a mgbe ọ na-agwa ndị nta akụkọ obi ọchịchị okwu ka nnọkọ ya na onye isi ala Bola Tinubu bịara na mpịachi. O nyere onye isi ala mmasị obi ike na ya kwudosiri ike n'ihu na enwetara usoro nchekwa kacha mma ebe ọ na-arịọ onye isi ala ka ọ nọgide na-enye ya nkwado. Lieutenant General Oluyede mesiri ya ike mkpa ọ dị na a ga-ekpochapụrịrị ụdịrị enweghị nchekwa ndị a na-ahụta n'ala Naịjirịa, na-ekwe nkwa itinye ụkpụrụ mgbanwe ihe n'ọrụ iji meta mkpụrụ ndị dị mma n'akụkụ a. Bishọp Matthew Kuka bụ onye bishọp ụlọ ụka dị na Sokoto agaala n'ihu ịdọ aka na ntị banyere oke ogbugbu ka na-agakwa n'ihu n'ala anyị bụ Naịjirịa, nke ọ na-akọwa na ihe kpatara ya bụ okpukperechi nakwa ndọrọndọrọ ọchịchị. Mgbe onye ụkọchukwu a nọrọ na-ekwu okwu n'ọgbakọ a haziri banyere okpukperechi nakwa ọchịchị ọhakarasị nke otu kọmitii na-ahụ maka udo haziri n'obodo Abuja, o kwuru na ọ bụ ihe mwute na a na-atụfu ndụ kwa ụbọchị n'ihi okpukperechi nakwa ndọrọndọrọ ọchịchị. Ọ kpọọla oku n'aka ngwa ka elebara nke a anya ma kwụsị ya kpamkpam. Ọ rụtụkwara aka mkpa ọ dị anyị setịpụ ụkpụrụ ga-achịkwa ya ma kwụsị ọnọdụ ọjọọ n'ala anyị bụ Naịjirịa.